Hello, Philo, where are you? Okay, oh yeah, Benosi, so come, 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 please, okay? I want you to meet my fiance. He's here, and he's worried. He wanna go. Hey! Okay? How many minutes will it take if you're here? Okay, okay. I'm waiting, okay? See you then. Bye. Bịawala. Yeah, my friend is coming, okay? Ebe Okay, well, I should commit, baby. Ndị siri ofe ka esiela ha mkpụrụ obi ha Oh, n'ite. I didn't want. Ebe That's good. ofe wụ amamọsụ gakwa wụ ụda ka awụ ji ofe na-atọ ṅeṅeṅeṅe. Hey! Otu ofe si atọ wụ otu isi atọ. Okay, I'm sorry. Ma Chineke nna! M na-ele gị anya otu, I feel like eating before eating. Ma Chineke! Ee, nwaanyị ọcha! Agwara m sị n'ụwa m na akwesịrị m ịlụ nwaanyị dị ọcha ka ọbara m atụgwa ya atụgwa. Mmụta ụmụ ndị oji mmụta mana m otu m rigbo agala ahụ onye oji anyị mụ ekwensu. Okay. Ma Chineke kere m na agụ na echiwe m hụrụ gị na ihe a, gị sị m na isi Amerịka Oh, lụ. why you like your brand? Eh? Mmike adị m ara ahụ ekwu ụka o. I like it when I'm this kind of shit. I'm not like guys need dress up. My Chai! Nwoke, ị na-achọ uwe ndị a na-atapara n'ahụ akpa obi m alali elu. Hey! Ntu m ala n'ime ebe ịkpọrọ ha na m gaa Amerịka gị yichaa m uwe na yiga m awụrụ ọhụrụ. Sure. Give me America, comot this old I'm cloth gonna then change everything about change em ooo. Woo! When I see you, I know say America is me and me is America. Yeah, you. Mmege ihe na-asụ bụ obere English. Oh, If you finally carry me enter America, m fochi Igbo n'ọnụ m, thank you. fochiri bekee niile nọ n'ọnụ ndị ọcha, fojuo ya na nke m. Ndị ọcha na-eme nwa nwere nwere nwere, mụ na onwe m m mụrụ Igbo kụjụọ ha n'ọnụ. M na-eso gị n'asị You be bekee mumu. mara m o, kama na ọ bụ onye ga-akụziri m ya, mana otu m mụtara gị. Don't worry, go with Adị ka m mụtara kamgbe elilo. Even I'm love, okay? Oh, nwanne m, riri agba m, riri agba m. A mumu man. Ebe oke ma like m. Okay, now. Chai! Oh my God! Daddy Gio, good evening, sir. Good, eh? Nwunye gị kwara. Eh? You know him. Ehe na, ọ Gio na local. What is going on? Eh? Oh, oh, family anyị na-enwe ihe na-akpọ Apollo n'anya. You know her? I didn't have know her. Did I know you? I have asked you about your wife and your children. Oh, ọ nwanne m nwoke nwụrụ n'agha, ụmụ ya na nwunye ya ji with me. Hey! Lying, for God's sake. I'm not like I'm not deaf. I heard her very well what she asked you. Onye ma ị na-ahụ awụdo nwunye m. Ịmakwa ihe unu na-agahụ na chọọchị unu adịghị ege ntị n'ihe mmụọ nsọ na-ekwu. Ọwụdo nwunye m. Ihe a nwunye nwunye Can m. you stop lying, for God's sake? I wouldn't have stopped lying. Are you married? Of course, I'm married now. Chi, ele m kweri. Ọsụmọsụ ihe niile gị na-ekwu kpakpakpakpakpa ka enyi osi na chọọchị imebi elu ụwa ala okwu efopụla ebe ihe wụ onye ọ ga-ezigara m gị kwere n'ịba m na ya na-akwụgoro na akwụgoro apụsị gị n'otu onwe ya bụkwa onye kọkọ ihe o testimony ụmụazị ibe gị na bebe na chọọchị na kwakwa ya siri ka ama ama ka ka na ya dị na ngwa ya nwunye m maka ebe gebe bịa asị ịbịara agụkwa ya nwunye m elu sị ịbịara ịbịara ekwe hosanna in the highest, anyị bulie ego elu in the What highest. did you just say? Give where nwunye gị. Chai! Nwunye nwunye m. So she is right, huh? Philo, you are right, right? Very right. Chekwa ya agwakwala m ihe a onye bere iji m o. Arụkwa onye a. Oh my God, Jesus Christ of Nazareth. So you just feel you can toy with my emotion, right? You're the wicked. Baby, ọwụdị ihe i chere. You are a wicked man. You are a very, very wicked man. So, ịlụ nwanyị, ị bịa here na-preach him. Are you serious? Ndị Amerịka unu shikarịa akụkọ sị ga-alụbeghị n'ime nwunye m nwunye m nwoke nwụrụ. What are you talking about? Teacher America, America. When I'm my friend, I've known her for a very long time. Onye dị friendliness, ọ bụrụ na onye ahụ friend gị, onye ahụ kwesịrị ịkpọ onye kwesịrị ikwu ihe kwesịrị ịkpọ onye ahụ nwoke ozu. Can you stop, for God's sake, and talk to me? Be serious. Okay. Are you married? I didn't have married. She asked you, what about your kids and your children, your wife? Are you married? I didn't. Ọ ụmụ nwunye m nwoke Ọlụọla nwụrụ. nwaanyị. What is Ihe kwesịrị ịjụ nwa ịlụọla nwoke. Ọlụọla nwaanyị, ụsụ ụmụ. So if you married, I didn't feel you just better. I hate you. I hate you. Idiot! Jesus! Nonsense. Don't you ever, ever in your life call me again. Chai! Baby, but I love you. Ọchọ ego, baby, ị ga-ebi ya ka ọkashi. Nonsense. Ihe ọkwụrụ tiri. Gị bịa nke nnọọ ga yoga na-asị ya asị ka nke gara. Ihe ọkwụ. Ọkwa ịchọla ya. Ee. Ọkwa ịchụpụla nkịta na shi. Achụpụla m ya. Ọkwa ịchụpụla nkịta na shi. Ee. Ị ga-eri shi ahụ. Abedie. Maka Chineke maka eriri shi ahụ gị kpọọ m Ọ onye bịa ya ka m lụla. Ọkwa ịhụrụ ihe eji ga-alụ bileti. Ọkwa ịhụrụ ihe eji ga-alụ bileti ngwụtụ. Ọwụ ihe eji alụ. Agbọghọbịa kwuru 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 agbọghọbịa gara gara gara. Ọwụ bịa mama alụ bileti. Ịbịara bịa ileta di onye ọdọ hụtara. Sị ka nwa ntụrụ mmasị ibe gị awụ awụghị onye bọyị n'isi. Were ya bịa ha nsọ kedu ihe na-amụgụ. Ụdị akụ ntụrụ oyi na ihe awụrụ gị n'isi. Kedu ego? Ha many years ka ị nọrọ na chọọchị? Amma niile m buru ya n'isi gị sị gị ga-alụ gị ka m buru ya ya wuru ihe furu n'ọhịa. M buru ya amụma n'isi gị ya wuru ihe furu Onye n'ọhịa. edere ude nsọ nwa ude nsọ etere gị ịlara n'iyi. Ụgba ihe m ga-egbukpu gị n'ala ili. Egbuola m ama ụwa ọkọdụ n'ala ili ka m ga-egbukpu gị. Lekwa gị lekwa akpa. Lekwa nga pam sịpagide ya. Chineke nwatakịrị ka m nụ nweta n'ebe Amerịka Chineke tiri m n'aka. Gị bịa nga wuru ọnụ amụsụ gị bịa bịa kụchapụ ya. Apam sịpagide n'aka atụgụ jọm Don't jọlọkọ. worry. Ndị USA ele ha anya n'ihe na-eme visa. A na-enye bọmbụ visa. Chere ka m richara ya ọkwụla m ụgwọ ya. Ka m richara ya ọkwụla m ụgwọ ị ga-ahụ ihe m ga-eme. Ọ bụghị usoro. Ngarụba nkwa nwunye m a ga-edepụta gị ebe ahụ bụ ya na chọọchị gị ebe ị gara imere praise alọ praise alọ eprezi bigo gị n'ime ala. Egbe eluigwe maka Chineke gị rụọ maka m tapịa ya. Ịhụ ịhụ na ọtọ ikwu ikwu Otu ọ dị. nwere n'egwu Chai! akwụkwọ ibere leta di onye ọdọ Otu ọ dị. Okay. hụrụ nke gị gịda ahụ What a mess. ị ga-anyịgide ahụrị otu otu na-ewe ego ọkwa mmiri nwere mes ị ga-ahụ ahụrị gba ọsọ maka anyịgide ahụrị disi ya agwụ gị kpọ m onye osi Chai! katapila na-enweghị breki fel kwa breki otu eji atụ ngọ ọbụla ị nọ la rịa ya elu Continue. ma afụkwa na anụ ọhịa lukububa lukububa ntakịrị ụka a gwara nga ụfọdụ ka ọ verify yọ ihe lekọta ime ya sị go and verify atụrụ go and verify enweghị verification ị mere pịam nkịta abịa nga bere gị ka ewu wigu gị kwe ya nwere isi mkpọkịrị ihe m na-ala ka sef na-emesị ikpofe ha ala m obodo Igbo m gbara ifegbu tụ onye ọdọ gbakwuru ya ka ebe ahụ ga kpọrịrịwa ndụ nwa obere visa naanị otu ihe ọma ị ga-emere m gị fepụ ebe m ga-echiripụ ebe niile na-esi pefim pefim ọgbọbịa na-adachi ahụ ji pefim mere mmanụ gbakwa ụka nonsense onye dị ka mmadụ bụ ihe m na-eme daddy ji nlọ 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 nwaanyị. I hate you, I hate you. Ọ sị nga sị I hate you kụmị gwa m I hate me m gbala mfe ntọ kamgbe m from the day nwaanyị kpọrọ m na phone ka m jiri hate ọgụ kpọọ gị ụgwọ kpọọ phone call gị nọmba gị bịa ote m na-ebesa akwa. Who you go and verify, you made the verification gị kwete nyenakwa monopos ihe zigara m nri atọ dị ụtọ m na-ema na-eji ya. Gbanwe mkpebi eme ha chefu ego gị nwere ka change niile ewetara gị afọ dị ya n'akpa mgbe ka mma na ọ nwere aka akpịrị eweta change 2 naira 5 naira change niile na-awụji n'akpa nwere ka ọ ka obi hapụ nga otu owuru iwe ya hapụrụ nsọ a na-eji ụkwụ ala. Chief Igbo bag yo.